You know where you are? This is Nollywood Pictures TV. One more, Igbo Dogu. Ekwuibe, Ekenna. I can't know Mother. Maneso, Mother. I see. Oh, Nana, more is over. But you have the mouth on that more now. No, even I never got again. Who want to why you be after me? Mano could check the palm, nor could be here. Makasi ni makopa one in the no who you look you do one on one. I'm on donkey. We go donkey, you may have no. Oh, near the term, but no command, she got a singing. Ini full diabemo. A beautiful get your lip, I put that. It was a combined hand, you call you. My time, what people will walk into the no, Mukaraka, the mother bench. Hey, Jane Chorian, oh, ye. I have Papa, because it's going to Naban before my power. In the hope, Kalike, you want why you Papa Boss. Every day, oh, my book. No way, we don't condition the way not buy. You know when they get one thing. The capital by the way my book went to where I had a people who wonder. Mother, I had never Ikenna. So I come there. Never Mana Kanyegi Obeli Makotaba. You in the Makotaba. I went to walk a book of Mutaba. Benjamin, Mama. In our water, eh? Can't give each other what I can wear. I think I win and Zinola. I don't understand. What's the problem with that, Mama, Papa? Unuma and Money Enuma, they very close before Magawa City gave her. And you know how close we were then. One wing the mayor spent in America, not when Noma or the Kadi available. Not married. And has got my habit. Look at it. Not Enuma cannot there. And that's the lady after my heart. Only Muslim, only love. And I want to marry her. That's it. Came what I couldn't work in on a Chichezuroke. Gasina Enuma, Dikeh Unye. What I can't know about I got Pium, Buru Sobunisina, Pagari. Mega has a man who that's the point, Mama. Imama na moyo fuma. Imama na moyo fuma. So kiri heba ta no na man happen kan no yento. After on the buy na so ye de mma. E mani free no ma or the mumma or the no because ya kan chore no. Oh ya bu na ige bu kwa ngwongwo ge lawa Lagos o. Eh? E ga ala Lagos. Buru pa ge lawa Lagos. Owo no la ke ga le a. Ben nwa. Papa. Obudna tumu kam onye ngoro mmaya. Ego ni each kwadekere no wa. Oduku mu hine ko were akpa agari ebe niile. Mani em na achi egwu abulo otume bu agbu osara. Inu ma ka ga one of be mwe. Batata na ka anu no. Wa owe ikime. Owe ikime. Chukwe cho yo ze kan. Okwa no ka bu ye wam wa. Efuga. Anyway, Papa. I should efuga choko. I give ka. Only gaga one of them. What I can even so gaga. Papa, Mama. Ekusigom. Enuma can choreno or the no be call or masrim. That's it, period. Excuse me. Benjamin, come in, Naga. Hey, what are they? You know, home offer.
o dete nego ofu akwụkwọ osi gaghị na wafụ kọbọ wee gote ihe ọbụla hafụ ọchịkwa na ego anaghị atụ ya ya dịrị nwatakịrị agaghị n'ọnụ mfube m etinye m ọkpa ka ọkụkọ nna ihe nke a bụkwa ya echekwa m na o chefuola ihe niile banyere nwatakịrị nwaanyị ahụ ọkwa n'ụlọ ahụ ọ gaghị akpọbata nwatakịrị nwaanyị n'ụlọ ọ na-enye m nnukwu obi aṅụrị ịfụ nwa be anyị jesụede wee nata were arụ ya nata ibe dị na akpịa bịa lụ agwa na-ekene esi na anaba anyị ga na-edu gị na-eduwaga gị ị ga na-aga n'iru igwe ị ga-adị ndị ichie ekene m nọ ndị ichie ekene m nọ ekene m nọ amaghị m ebe m esi bido a ga-enwe ebe esi bido ka nsị na obi juru m afọ nke ukwuu kemgbe m ji si mba ofesi wee nọta ebe njem mahadum n'ụdị ịhụnanya na nnabata a na-enye m na be anyị ọ masịka m ewere m na-asị maka ihe nke a aga m asịkwa na ụwa m ọzọ ọ ga-amasịkwa m ịwụ onye be anyị n'agbanyeghịkwa aga m asị na etu ahụ si dinye m wee pụọ wee ga mụta ihe ọ ga-akakwa mma iwetakwa ihe ọzọ tinyekwuo na nke dị na be anyị adị ewere m na-asị na ama arụ ụlọ nzukọ ihe a na-akpọ hall n'olu bekee kunaka otu nwoke izu ka ebe nke ahụ adịkwa ọzọ dị ka ya wụrụ ama m na ọhụ ofu onye na-amụ nwa ya bụ unu ncha nwe m unu agbakọta aka wee zụọ nzu ruo mgbe unu dupụrụ m nje na mba ofesi ji amụta amamihe na nghọta dị na akwụkwọ nke mahadum ejekwa m wee mụta werekwa lọta were na-eme ihe nke a na-akpọ ịzụ ahịa na biznes were na-enwe ego ewere nsị na ọ ga-adịkwa m ọ bụrụ na m nwee ike imebe onwe m dupliketi onwe m na ụmụnne m ewe m na-asị na ụmụnne m 10 na-agụ akwụkwọ nwere isi eji agụ akwụkwọ chọkwara na ịgụ akwụkwọ a ma-enye ihe a na-akpọ scholarship n'olu bekee yes oge nwụzi gbara ụka echiozikwa ka akpụ nwa m ekene gị na-eke obi m ra obi aṅụrị na ahụ m arụ kịta obi nzizi ka onye lachalụ mmanụ aṅụ ịnụ ife nke anyị kwuru ihe dị mma dị mma maka na ọ bụrụ mmadụ niile pụrụ apụ etu isi wee pụ natasi na-elote ndị bebe ndị ichie asịrị ma n'ihi natara wee bịa n'ihi alụrụ anyị ebe anyị ga-anọ na-eme nzukọ ka bụ ọ bụrụ sọ nke a iwe si na eji ga-achịrị ụmụaka anyị mmadụ 10 ọkwa ikwu wee zụọ ava na akwụkwọ pụrụ iche nwa ma ọ ga-adịrị gị mma anaba anyị ga-edu gị ị ga na-eje eje na-ana anyị ibe anyị kwuru na anyị kenere gị ichie tere m Nna, unu kpakọrọ ọfụma. Anyị gara n'ọfụma. Eze na ndị otu ya dị nnọọ obi aṅụrị. I'm very happy. Ọ chọkwuru m ọjị ịhụ ihe o ji chọọ m ọjị. Mmanya amakakwa. Ezigbo mmanya. Ndị ọma. Benja bịa.
Mode kwa ya dị nwatakịrị nwanyị aha ya Ụlọma nwa Maazị Okonta ada nwanyị ka abụọ Kedu? na bekee akpọtara m ya ka ịlụọ Benjamin ị na-agbakwana mbọ mana ọ bara igbu oge kama ọ ga-anọrọ ebe a ndị ga-anọ ya pụta gafere ọ ka mma na ọnaba maka mụ nwa bụ Benjamin afụgo m ọdịm n'obi onye mụ na ya ga-ebi nne jisi ike ka ọ dị Benja bịagodu bịa enyedo onwe gị nsogbu ọkwa ịma na ọ ka lọtara alọta mmadụ ọ dịghị onye ọbụla ma n'obodo akwụkwọ m ga-agwa ya okwu ọ mụnwa nne ya mmecha mụ na ya ga-akpa nke ọma ọ ga-alụ gị ma ọ sọrọ ya ma ọ sọghị ya ọ lụchala gị tinye mmezi ị nụla ebela ozugbo Ma ndị kani Dikeh imere. Gịnị? Ka ihe na-achọ ebe a? Achọtara m ochu m. Biko kwe ka ọ bụ na ọ nọ kuwekere m biko. Ka m gwakwa gị. Nwa nwoke Benjamin agaghị alụ gị. Ọrụ na iche na ọ ga-alụ gị. Awa asị ka ị na-atụ. Ọ gaghị alụ gị. Ị na-alụkwa m. Ma ndị kwa ihe mere ka nwa. Ọgwụ chọ m bụ nchọtara. Biko kwere m ochu m. Asị m gị na ọ gaghị alụ gị. Ọnwụ ị gagharịchaa n'obodo iche na anya anaghị afụ gị. Izuzuru buru ozu onwe gị bata n'ezinụlọ m chee na ebe a ka a ga-alụ gị ọwa asị ị ga-arịa pịọm chee na ebe a ehuru dị ka gị ọwụ ebe a mama ọwa asị gị tụrụ ọ mbụ na-ehu ehu shebe ọkwa ọsịsọ asị gị pụọ na be m pụọ ma gị na ebe a Enuma ọ gị Enuma. Mama, can you hear Enuma? What did you tell her? Nke bụ eziokwu ka m gwara ya. Eziokwu dị ka gịnị? Eziokwu bụ na ị gaghị alụ ya. Ị gaghị alụ nwatakịrị nwaanyị a. Mama, ka njikere gị ọgwụ onye na-anụ nwaanyị ka ọ mụa. Mana ka m gwa gị nke bụ eziokwu. Ị hụ Enuma wọ dị n'obi. Enuma ka mma another period. Ị gaghị alụ ya. Ị gaghị akpọpụtara nwatakịrị nwa ya n'ezinụlọ ma ihe m gwara gị. Nwatakịrị agaghị abata ebe a. Mama, eche m ihe gara abọda gị. What should be paramount to your heart, happiness ofu mkpụrụ nwa gị. Who I will marry and money every happily thereafter. Ị na-asị na maga ha nụ Enuma. Yes. Ịmakwa onye nna nwatakịrị abụ. A sị na ị gaghị alụ ya. Mama, ama m onye nna ya wụ tutu m pụwa. Ama m nna ya si akpa agba. But what has that got to do with the innocent girl? That's my happiness. Kwara onwe gị aka. Ịma ya nke ọma. Ka kwara gị aka na ịma nna ya ọfụma. Well, Mama, mụ na gị agaghị anọghị anya na-adọgasị okwu nwa ebe o ruru mụ na gị. Ịwụ nne m nwa gị. Mana ịma nke bụ eziokwu. Enuma ka mma and that's period. O ruola nke otu. That is ịnọdụ n'iru m. Agwa m okwu ụtọ ụlọ si mara gị. Maka na isi obodo oyibo lọta. Mama, I don't care how you think. Mama, agwasigo m gị Enuma ka mma and that's final. Excuse me. Benjamin! Ị na-ahụ ihe m na-agwa gị Benjamin! Benjamin! Ihe nwe ike ọrụ ngwọ ndị Igbo mere. Ụgwọ na ihe nwa njere ihu ochu m. Uderi ochu m aka were mee. Nwaanyị nwa wee kpọwa n'iyi. Shi na onwe ihe ndị mma ya. Na mụ bụ ehu. Na mụ shi nke mmasị zifu. Onwe ihe mma mere wee dịrị akpọrọ na. Ohu egwushi gbala ụka eshie ka akpụ. Ohu egwushi gbala ụka eshie ka akpụ. Mgbe ihe nwa na-eme ndị ebe Benjina. Mgbe nna fụwara ka ọ fụtara. Okuwe mana aza ama. Achọrọ m ime ka ọ dịka m ewe ugwu. Imedori ya. Mana nawa. Imedori ya. Nna m. Anụwa m achị ana m atịgharị ikpu ọnụ. Ana m jee kwe tịgharị ikpu ọnụ. Nsogbu dịkwa. Ndị nsogbu karịa m. Nwaanyị nwa na-agaghị ajọ n'obu. Ọ na-agaghị aja n'obu.
bịa na m hafụga m akụkọ ma wakpo ma egbuo onwe m. O nwere ihe m chọrọ ịgwa gị. Kemgbe ndụ na-ekute ume, o wee eje ka egbochi alụmdi gịrịbenji. Ụjọ pụtara. Ọ pụtakwa mụ na ihe emeju ahụ. N'ihe na-agwa gị, egwu atụnaghị. Ihe na-ekwu. Ndị gịnị ya ike eme? Ndị ya ike eme ka nwa. Amara m ihe m ji eme. Atụna egwu. Ndị ya mmechekwa ihe mmemme benji kwụkwa aka ngwa okwu ndị ka ọjịnịda na anakọpịa aka akwa. Ọgwụkwọ ọkpa gị ọpa ndị ọjịnịda na anavute aja. Mmemme na ihe mmemme iyikwa ashị benji abịa fichie ya n'ike gị. Ihe benji ya emebe kama ọ ga-ejikwa akwụkwọ efiche ụwọ niile ya lachafụchiri n'ike gị nke ọ na-apa gị. Ịkwa ebe ha dị n'ike ya na-etu akpụrịsị benji ya eji ọnụ ya esusue hụ na ọ dị ọcha. Oyi ekwe nkwa ya ileta onye nna gị bụ ana m emekwo benji bụ obere okwu benji ya nọ n'ike gị mịa ọ dịka ọ na-amị ihe ụdara ma ụtọ egwu atụna gị. Oge egwuchi gbalụ ụka echie ka akpụ ka jee wetara mụtaba mkpọmụ ka chebe ihe dị mkpa na ụhọ ụwa dị ya benji nye m mkpụtaba m. Oge egwuchi gbalụ ụka echie ka akpụ oge egwuchi gbalụ ụka echie ka akpụ. Oboleka dada na waye ai asimaka pafudulugi obonye buri ya nese Enuma ga-egodu ntị. Ọ bụkwa na nwaanyị ahụ achọghị nsogbu ọzọ ka anyị gbakwa ebe ahụ tinye ezigbo ife ka nwaanyị anyị bụ n'obodo a. Ịhụtago nne m obu na anụ m ọka. Nwaanyị nwa kpọrọ m ehiri n'obodo a o kiri m ehiri. Ịma na ara ahụ kpara m na nna ya ọ na-emeta onye isi mana ka nka dere jụụ ka nka kapende nna m shem chere na o nwere usoro ya. Ọ bụzikwa na nna m eme ihe ka ọ tọrọ dum n'obu ka ọ tọrọ sọọ m na m anagoshuo ihe eji eke m Enuma kaka m mma bụ anyị jebe bee na ha jekịta be na ihe mma tifuo ihe na-ekwere anyị ekwesịghị iche nna gị ka dere jụụ anyị bụ n'obodo a ka kachara nna m mechakwa ọ dụkwa m nwa n'obi na m ana mee nke chọrọ ya. O wee nọ n'obodo nwa ichere ihe ọ na-afụ ọnụ ntị ma ọ bụ n'ọhụ gaba chakwasha ya n'obodo nwa. onye bụ ihe ọma so kapende no we ihe meku oge ada Enuma benu mu were ego na-eshi ibu ko na epiere m n'ugbo bena ma ahụ adị ihe shikwa ihe ọmụ kwa na makra no bena ma ihe ọmụ kwa na makra no bena kama mada awọ anyị Ekwuibe bam ani ka tiari gbon Meri ya gawa. Ego ya ni. Oye ni na ya na azu. Mama ya na abia na azu. Mana mune rikwe wala ajunshi na maje. Ihe ọ bụ ọda nwa na-ebu ihe eshie onye mecheke ahụ ajaraba chọọ ngige ndị nke ọ bụ mma m ishie na ọdụ ya maka na nwa ya agwaghị m ije nwa ebe ọ ya adịghị aka n'isi. Papa ọ magma n'Enuma mmalụ m na
Papa, I'm Enuma. Eh? I'm Mane. Hey yo. Ala to me yan won lo. Alo go mi en lo. Hey. Oh, wo shi wa lo ka. E shi ko ka bo. Ta mi an lo. Alo go. Anya to some. Wana ho. Hani yori hin we yere ya rie. Te na ga shria. Ye ho rie ho do ya. Ewe go wo e kokoro nke ya. Ena. Bobo. Njọ kwa dị iji ọnụ n'ịgbọrọ ihe na. Liwe wa mo. Wo ori ihe odo ya. Can we think mụ na gị? Tawa no. Ndị ihe dị kukọrọ ma ha ka mma. Ọkụ nwa gị nwoke fụtara ka mma. Gaa chịwa ka obodo niile je na-agwa ha nkiri ọya ọbụla onye ya ka ha na-abụrụ Enuma. Ịbịa aka ka mma jide nwa m si na ọ ga ha anabe m wa ọ gaghị akwa eme na m shiro wa enugwachikọ na enugwara na m shiro wa. Adanna, nke ahụ agaghị eme. Ọ gaghị eme n'ụlọ m a. Anyị ejikwa ị na-anakwa kwuekwa ka m nọ na ana m anakwa ana chejekwa. Adanna, aga m agwa nwa m nwoke okwu mụ na ya ga-ekwu. Ị ga-agwa ya okwu? Ị na-agwa ya na nrọ? Ndị nga ndị ịdị gwakọrọ okwu onye chọgbuoru ka ịdị gwakọrọ okwu. Mgbe ị na-agwakwa nwa okwu ya egere bụ mgbe ha ka nọcha na iri ha dịchakwa kịrịkịrị. Ọ bụghịkwa mgbe nwata okwere were okorobịa ọtụ obi gworo wee ebe obodo oyibo ka obebe gị na makwa m ebe obi ka ị ka abịakwa gbadatakọbịa gwago ya ọka na isi awa na ọka ha anụ na onye nke idutere bụ onye ọka ha anụ. Adanna na m shiro wa Adanna shiro wa eniri ya m na-agụ na nna mụ bụ Ada shiri gịnị wa aka ha ma nọrọ na mmiri ncha bụ aha ka m anya mma na ọkwa aka nke mma kirite ọkwa nwa m nwaanyị mmiri ata na ahụkwa ya bụ azụ na mmiri na m shiro wa oge nwaanyị na-aga aga ọ bụ ọkwa mgbe ọ ka na ọdakwabe gị nwa na ọdakwa ihe niile o jiburu nwaanyị afọ ha ka na n'ime ọ ka yakwa nwa onye ka ya anụ ya ị ka na-asịkwa m bikokwa na m shiro wa na ndịkwe nke m ana na mgbe m si na nche na ọhịa ọ ga-aba n'uru na ọ ga-emekwa ka m na gị shiburu ọyị ka ọ daba ka nwa gị nwoke shiri wa na m bụ Adanna shiro wa ụlọ m ka ya nakwa Ada, nwa m nwoke agaghị alụ efulefu nwatakịrị nwa ya na-akpagharị n'obodo a. Ọ bụwa Unenna, ana m ekwe gị nkwa na nwa m nwoke agaghị alụ nwatakịrị nwaanyị ahụ. ọ gaghị alụ ya. Nnenna gekwa m ntị ka m gwakwa gị ịma na m duru nwa m nwaanyị duhebere nwa gị nwoke ọgwụ dị ka ọnụwa ihe i kwuru ka ị ga-eme n'ọnụ gị ka o si apụta mana nwa gị nwoke ekpebigo gịnị na ya ka ya hụrụ n'anya Enuma nke bụ na o butere ikwu na ya niile o nwere wuo bido na ntụtụ ya gbadata na ngwụsịrị ọkpa Chineke bụ abịa ma nyere ya si na Enuma ka ya ga hafịa ya anụ Enuma nnekwa Adanna ka m kpọ nwa nke m ana ọya ọna Ị ma na mụ na gị dị na mma. Just to understand, Enuma, I done it, couldn't get. Onye ma ihe ụmụaka dị nwoke na-agba ji mekwu amara nnọọ maka agwa m nwaanyị bunu ji ashịrị mana ka m gwa unu ibechi m da egwolu ngwọ ha nne ka ngwa unu amalunete agwakwuru agwa gbanụ mbọ unu amalunete ụmụaka unu m nwaanyị ka gwakwa unu ụgwọ unu nwaanyị je ka nụwa nụta oye kala aka ji ego kụwa m pempewa m ego na-eshi ishi ego eji emechi obodo maka nshi na aja gị nshi na aja nke unu wee nwetala unu mgbe akwụkwọ ụmụaka nọ mgbe akwụkwọ ọhịa nshi na aja unu mụtala unu nkwụ gochi ọnụ ịkparịkwa m o ịkparịkwa na m ịkparịa m
mụ na gị na-aba mara aka ahụ ka aka bụ ewere m aka tie n'isi ya isi ya na-eke ka emume ọwa etie m ya aka ọ da-apịa n'isi mụ abụghị mmiri na ọ na-ekwu ya gbagbuo ajị ka ebuni na-achọ ya oje ka arịgo elu mpụgheghe ọ bụ ka agwa gị kịta mmiri na-achọ iri na ya enu mpụgheghe ịgbata m iwe m ga-etitụ gị na nyọ gị mamịrị n'isi itinye aka gị na aka nkọ gwụrụ ọgwụ ọwụhụ agaghị awụgwụ awụ ebere m ọgwụ na-awụhụ aka nwa aka dị ile ntịtụọ gị na nyọ gị mamịrị n'isi apịwa gị mkpara ama mpịwekwa gị mkpara ama ekuru m uye gị eyi ị na-eme ka onye ike gwụ chi lakwụọ agadi na-agba ashịrị na-eke isi na etiko ọwa chacha ihe ya ekwuwe maka ọ bụrụ maka nwa nwaanyị ohe gwụchi gbara ụka na-echi ka akpụ ọhụrụ n'ịbọ bụ na-abịa wetara m ọnụ bịanụ were nwa mgbaba ashịrị ọtọgwunu n'isi ọkwa n'ugbo diwọ di ya ego ya na-eshi isi amaghị ihe eji eme di echika na ya akwa ụzọ oyibo ọkwara akwanata na ezinụlọ m na ka ha dị ka ohe gwụchi gbara ụka na-echi ka akpụ mmadụ n'ịbọ na ya agba ashịrị oge gwụchi gbara ụka na-echi ka akpụ kwukwonu maka nwa m aka mụnụ na ohe anyị na-adịbe ihe pụtara obodo ngwa Kapende pana mumpiam. Kapende almadia. Hey! Hey! Kiyo. Une mu ona burukwa o. Agene. Abo ma nkwo ma na ruokwe. Mu na ucho ma na kpa. Mbu ben. Une mu. Ono ucho bu ko gwa ga Lagos o. Hey! Ndeke gbaru ko ihu. Iwa nanya gị aga m je Lagos. Ko ga ya afụze gị. Nne aya gị ka aga m. Aya m ka kwa aga unu. Mana ewe n'iwu nne m. Okwu ekwentị nwokwu iju. Kevin nyere m. Ndeka ni ha akụkọ. Aka m akpọ mkpọkwa ahụ na-eyi nkwụ kwere gị na m ekwuoro gị. O? Ịnụkwa. Na-akpọkwa ya. Ma chekwa ka ngwa unu. Unu ekwenekwe ka nwaanyị ọbụla shi ọ bụ nwoke jiri unu chụọ ọchị n'obodo nwa. Onye chịkwa na ihe ọ na-ere adịghị ya mma unu eme ọnụkpọ ọgba nkịtị. Ọ kakwa njọ unu ayịtashi mpoto. Kundo he nwaanyị nwa ị na-anụ anyị ka ma dịgharị ikpu ọnụ. Ụchọ m ya kere m mgbanaka ịgwa ka o doro anwa ụchọ m weshi mgbaghara egwu nshi ọkwa ya mụ bụ ogbe egwe nwee nọrọkọ nwa wee ye ana gbakara ụchọ m o si na ọnwa ọgwụ nwaanyị ka ihe ihe m na-eye n'ụwa ọ chọgbu ike une m Ngwa biko ka anyị pụọ ọnụ. Biko kwa eke na une m anyị nawa nu nje yere maka emetofu ihe a na-eme ka m wee sara ụchọ m wee nawa. Ọ chọgbu ke m une m ngwa kana anyị dị Enuma nwa akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unasa akaba hurugu adawune mu akaba hurugu. Ndị nwaanyị nwa na-eto Abigail were ma weta n'ihe nwa Ma bịa debo. ha sekwala gị ime ahụ na-esewo Laksasịa ma na-eji abịagwo ya abịagwo ọ dịghị ha na-eke ego o were mụ na ya bụ ọgbọ nna ya ọnụkwọ nna m emekwa na Igbo iru ọma gọzi ilu ego n'efere nkụwa ahụ nna ya ọnụ nkwọ karịrị onye iru ọma kpọ obi n'igwe ezitewori ya oke ọgọ ji ezigbo ego ọkwa ije mụ na chim ahụkwara m n'anya ọkwa chi m liwe ma ihe na-ewe m iwe bụ ndị iro aka ahụ nne ya ajụ ndị mgbe unu ya aha m ndị ilo nna ya ọnụkpọ afụchakwa ya
I chete mgbe ị na-achụgharị ya bụ nwoke ọ ga ebe a ịchụ ebe a ọ ga ebe a ịchụ ebe a ya nụ na nwa gị nwaanyị hafụchakwa ihe ahụ ọ ka eme nnukwu okwuchi ihe akwa ịtarị wanyị na-azụ agasasị o mebi ma ihu ọkwa aka pịa ya ịtarị ọ rụrụ mmadụ ịgwaghị eziokwu ya bụ nwatakịrị agbara m mbọ ebe ọ nọ karịa nna mụrụ ya bụ o ji elote m n'ụzọ furu iche were ihe dị mma ahụ ma ahụ iwe na mmanya onye menere mmanya ebere o kwere egwu ma akụzi ụnụ wọ m kụziri ụlọ egwu oje ọkụ agbata oge ogwusi gbala oke akado m kụziri ebe egwu kụziri anyị m kụziri ụlọ ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya Hey, what do you know? They give me a fire can have. What do you want? Eh? Or can she be Peter with me? Peter with me. Wow. Organ, I got my butter. Hey, organ of Kwana. Check on Kawari. I might be with your bassara. Why? Shut. Moan, where's your good you? A bono. Ana kege na Emeka watakịrị eshuo wu na ubi ya ga anụ watakịrị mụwa na akwado shike shai hafọ mụbụ na akwado shike ya je na wuye wamba ka kai hafọ ya je na ka nwaanyị nwoke wee wee ahịrị ka ndị ibe eshi ewe ya bụchakwa nke nna anyị ọkwa ime na nwatakịrị nwaanyị agaghị eweta ọṅụ n'ezinụlọ a ị ga-agwa m na emeghị onye nwatakịrị nwaanyị a bụ mụ na gị mara onye ọ bụ nke ọma ihe kwuru bụ eziokwu mana anyị na-ekpe ekpere wee nchekwube na eze chite okike ka eme ọ batakwaba anyị na obu ada ya na ogewe ihe ị na-ekwu gewe ihe m na-ekwu udo wee dị ya jebe ya nụba ajụrụ m ajụjụ isi ọgbajakwenu kwezienụ ndị be anyị na ụka akpara akpa isi bụ eji ekwe okwu eji n'elu ịgwa ka ọ na-adaba ọdụka ya sịrị na ndị masoro kpa nkata ya ọgaba anyị emekara omenala ka o si dị ndị ihe nwa bụ ọkụ na nna anyị ha gụnyere n'aka ohu n'aka anyị bụ oje ka ayụ ọ n'aka anyị waa uye m jee kuo m nwanyị bụ Enuma ọ bịaka na ime omenala maka na ọkwa nọ m eme ndị ihe ụwa oje na-ebịa ahụ ya eso ibe ele akwụkwọ efere ibe gba mana ọdọkwa nwachi na ebe onye ọ bụ ya na anyị aghọrị ya ebe eji ọrụ pempem azụdoro nke isi ihe a nọ n'ime ewu ọbụ ihe wee mmanya wee jee ya anyị oyi ọ bụkwa gị na anyị amaghọ ya ịmara onye ọgwụ igochikwa ya ọ dabakwa anyị aghọrị ya ma ọ dabaghịkwa ọ ghasa anyị na-ana ihe nwa onye ọbụla na-aba ya were mmanya wee makwara onye ọ bụ gị na wanzuru aza Dan wa ba ya ama ya kwa shirike
na-ekwu nwoke otu fụrụ dịka oge mba ama ahụ ha na-ebu onye ka ibe ihe mma dịka ha madoro mma dịka ihe ha bịara apị n'alụsị ekwe m une ekwe m ụwa na-emedobe ihe ha mere ụwa ọgbọ anyị agụkọrọ ụlọ ọgwụ ndị nna anyị ha mgbe anyị mere nke ha gọla ya ọgwụ anyị aga ọhụrụ ụlọ na ndị dị ngọrụ m ụlọ isi ihe niile dịka evu ụzọ ya na anụkwa ihe nwanne dị n'iwu bụ ịhụnanya nwoke hụ nwunye ya n'anya nwunye hụ di n'anya ọ bụrụ ya bụ na ebido nsogbu ana mana ọzọ dịka ibe kacha ahụ mkpa bụ mkpụrụ nke ahụ anyị wee na-arịọ ndị nna nna anyị ha chi ndị na-achị anyị ha ya ekweke unu ọwụ nwoke ọwụ nwanyị ise Ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu udi nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinaga na bamada ada akaba hulugu emelegena ada akaba hulugu asemaga papulugu ada akaba hulugu enuma wa moku ada akaba hulugu enuma bara chinobu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese Amoku diyo mada no se kwa nuna Makana wata nemesi kwa kanwake ay enuma nata zebenine ay Okay. Get it. Oh, what do you mean? Get it all. Never get up what I'm needing with my woo. I come to one the band more. Hey! About when you get about bem, unum. Then the just. Then the mama. Because they are going to be a one and my one but hey! Ben. Unai. The one play. You want to play and come out, then we can move. Hey! Maka. Hey! I don't want many. Unai. Oh, Suleiman. Suleiman is my gate man. Onyenche gates. Onyenche. Suleiman, my wife, Enuma. Oga Muremba, welcome. People call me Suleiman, but I prefer Sule. Just call me Suleiman. Will you shut up your mouth? Go and take the bags inside the booth. Are you stupid? Come on, get out. Who is your wife? Yes, now. It's flower. It's flower. It's flower. Will you shut up your mouth? You know I shut in the parade. Village Sunday, don't tell her. Ordinary flower, call flower. Flower, Bobby, here did the corner. Open her.
ni ba come on do. Hey! Guy! Wallahi. Are you stupid? Come and go and take the cars, the bags inside. You never give key. Don't tell shouting. Don't bring one. Sorry, don't know. What can you give? What kind of voice? Okay. Oh, what do you enjoy? You're Guinea. Oh, what my for what can watch? What can my baby from bed in this? It's all will be away. My friend, come on, take the car. I'm take the bag. Idiot. Ah, bien comme elle. Ben. Baba. What can I want? Okay, you. I'm not going to Emilio. Will you shut up your mouth? Is she talking to you? Oh, just terrazzo or better stay granite. Oh, yeah. Will you shut up your mouth? If I slap you. Sorry, you never stupid. Go carry someone over back. Be lazy girl. Yes, Uga. What village from monkey? Don't believe I'm from village. Just tell them Mongols, Dagoyeros. Tell them it's not Terezon. Go carry me back. Small girl. No one does it. Police somebody. You know what? Tell them. Okay, so let's watch myself. Police. Ugave. Hey! Ani kamati alipo. Mo abe no. Kano no dun kan wanda shi ya bikon. Hey! Ne ba kita be ana banda. Yau. Ne ya ne kan. Ha! Ole. Ogun ni wa do ka me kele. Maka friend. Yeah, only you know. Why? You waking up? Uno won't get it. You need to know login way. If I go watch China stores. Oh, Ben, no. I'm we were. Hi, we're gonna. You brought from now. Ben. Hey! I should know what to do one may you go so. Ben. Arahum derma, rahum de on ratum. Oh, what music one? I want an ratum. What's the one you walk out if I am? When I come one more around work, can ekum maniki, ekum manavo, ekum kunia. Benamo, oh, I can go to naked Yaramu. Yabia, Mama, Yabia. How do you come out the hey! Yeah, the guy bago the guy did we happy with your believing. We go with a showing me. Happy I go and hack. Then, you want so carry. The way she I go and have Lena from. Me make the hair. I'm going poor man. We will become one of my gym and dog. Oh, Mother. Hey.
Asemaka papulugu ada akabahulugu Enuma wamogu ada akabahulugu Enuma barachulogu Aboleka dada na wayi Ay asemaka papulugu Obonye buri yedese Amoku diyo mada no se kwanuna Makana wata nemesi kwa kamu Suleiman, I'm talking to you. What are you doing? Suleiman. What are you doing? Expressing of what? The impressor. For what? Oga, anybody can see me and getting fatter. It be like I don't get sugar in my body. So I decided this today, there's no work. Can you go? Present, let the sugar boom. No working in my house? And you forget that I need to go to work and my car needs to be washed? Suleiman, I'm talking to you. Take me easy, Felix. Will you get up and go and wash my car? What's wrong with you? Sorry, don't laugh. What kind of best now? Am I temperature? I don't even know where I got you from. This idiot that calls himself a gate man. Oga, Felix. What is it? Felix, just a minute. Just a minute, where is madam? What? I didn't say it. Of course. What do you want to know? Okay, please. I go see madam. Tell her help me and tell her to prepare my breakfast because I'm hungry. Please, let me as I wash my car. She's so slow. Suleiman, you must be very stupid. Something must be wrong with you. You must be very stupid. Okay, sorry. It's play. Idiot. Me, your friend. My wife prepared breakfast for you. This is the height of it. You will hear from me. It's because it's not your fault. It's not your fault. I need to take you back to where I am. Slapping. I know what to do. You have actually gotten to the peak of it. You hear from me. Nonsense. I should give a message to my wife. I must be found. Oga, just what kind of business is this, ba? Just beg my brother, my very good friend. Before I marry, don't really do. Suleiman, hi me. Now I don't tell her. Send message, call message. Prepare breakfast. Slappy because husband. Let's go there. No, I don't change my characters. Go back. Send the sound. My guy was cut off. What do I use? Everybody just cut off. Good morning. Never gengile. Felix, let me ask me something. What can I go prepare my breakfast? Yeah, because you see, after doing my press up, washing the car and getting punished, understand? Felix, make it fast. After sleeping, I'll make sure I take my breakfast. Go let me use my pressure. Ani kamati ya lipo. Ogono bu furu no ya abusama. Amara mi hokoko. Okoro pobogo no okoro baka. Because you funka ma. Well, I can talk what I like. With just common sense instruction I don't give you. That I am famished. Give me food, just tea and make sure you put on butter in the bread. Somebody only one he says, what I go scatter. Hey! What are you actually being now here? Benjamin the Deputy, I had a buy. That's one come. I know they Benjamin, what the panjo? Somebody go follow money. Okay, go scatter. Uga goes scatter. Somebody go follow money. Uga, that's my wife. Okay, why you ask my wife now? Now me, you don't want me to work. I never tell my wife. What happened? Well, I just tell my wife, just watch here and I tell her, please go and prepare my breakfast. Because I'm getting famished. You did what? It's just to remind me that I'm hungry because after my pressure. You told my wife that you're hungry. You must be mad. Something must be wrong with you. What can I do? It's me, it's my friend, like you. I just reminded you because I was working since morning. I don't have your time. You must be stupid. Let me go and look for my wife.
What the fuck do you mean? What happened there? Hey! Somebody go to the lower one. What's up? Hey, doctor! Hey, doctor! Come on, say something to me. I was swimming myself inside the swimming pool. Hey, no. Hey, no, please shut up that phone. I'm confused. Hey, go talk and tell me, am I going to be something? Sorry, don't shut your wife. Shut up your mouth now. Yes, don't shut your stupid. Hey, now, come on, say something to me. Don't fly come and swimming pool. This is my body. And tell me to hold myself. Carry me inside. That's it, don't ask me. Come on to cook something to breakfast. Never give me. That's why I don't worry about myself. Will you shut up your mouth? Don't laugh. I will slap you now. Carry me now. If I you shut up your mouth there. Sorry. Come on, Indy, don't speak. Hey now. Sorry. She can never revive. Making not try. Village girls, you never know such a I'm confused. Come on, swimming pool, now me, to the boy go swim. You never fall. Now you so I can tell our village, tell her this is my village waters, don't fall. Come on, confusion, you never know myself. If you don't tell me, I go make a study myself. But if you don't then I go say I make you laugh. Police somebody. Okay, somebody.